onye ka ọ bụ igwu ya ego onenya ga-ewelu na kọmpini nke ya kwa. Ọ sị m nne so the date wee lute fancha niile wee chighi azụ ka na ya jikwubugido lọya ajụbịa sị ya ka ezi ụdị agwa ịkpala ihe anụnwa a na-achọ ka ekpegbu onye na-achị ọchị si na nsogbu adọrọ. Lọya wee sị anya gba nkịtị na ọ ga-adụ shocked na ya gwa na ya echeta ezikwu di sef na echetara ife ya na-achọ ịkọla anyị ha ewee lụọ lọya wee kpuo dọkụmentị ma na afụ niile ife niile fanwe wee kponye jọji. Jọji na-enezi anya ọ na-afụ Mr. Okoye Okeke ana Mr. Okoye Okeke company Mr. Okoye Okeke o wee jụọ dị man sị ya ka ihe afa nwunye gị kene sef o wee kpa afa nwunye o wee sị ya mana kọmpani nụnwa do n'afa papia ana niile edo n'afa papia maka o jigo bugodo ụzọ jụọ kedu onye bụ Okoye Okeke asa na papa dị na papa nyanwa. O wee sị nwoke ke ihe iminikwana na kọmpani niile na everything do n'afa this man o nwere nke do n'afa nwunye gị na sosi ife nyafulu hia do n'afa nwunye gị bụ kedu afia birth certificate ya kedu ihe ọkwa shows no this man nwụrụ ya na o nwere ife ọzọ ka ezi ihe ị na-ekwu ka eke biko. Ọ sị m nne this man sụ ike n'ala lọya sụọ ike n'ala na papia hapụọla ya everything both company everything n'afịa o they will everything hapụla ya mana for one day na enwere need change all those things maka gịnị na papia nwesịrị foreign connections ịghọta na bụ ndị bụ online ị ga-abụ ịkpọ ofe ịmagolu unu mee ife niile ọ na-aga which papia introduce chelie to them ọ bụ yọta na ya chọrọ ije change the company name ta afịa maka na ya change enye na ya fili na o nwere ike ime ha affect ịmagolu company ọzọ ajụbakwa ajụjụ mekwe get together nke nwa before continue na ya mere na just happy n'afa papia na run the company maka na ya ma na ya nwere ụmụnne na o nwekwa onye nọ so no need of ichenji bụ afa kedu ife a na-echenji la afa why not papia mụrụ ya and the nurse ọsị anọ naija. Ọ sị m nne ya na lọya wee na jọji wee sị ha nwoke na ọ bụrụ na o nwee property ọzọ ịmalụ nwunye gị nwere ma ife ọbụla ịmalụ nwunye gị nwere nọ n'afa nwunye gị gị mee gịnị gị wetie ka eke apụghị ya tago ma ọkwa ma nke a kịta na o nwere ife nyafere nọ n'afa nwunye gị so na ya chọrọ ife akwụkwọ nke gị ka amala ife nọ n'afa gị a ga-eke. Ọ sị m ebe ahụ ka a na-wee gwa jọji si ya na onye anụ wee nwere ife ọ na-alụ bifo ọnya accept ọnya na the company bifo ọnya wee nụbịa na ị ga-abụrụ problem ya na ya chọọ nwoke ga-alọv ya wee pik ya this guy na ya mara na anya niile dị na company ayọta na kịta ka aghọtara. Ọ sị m nne fa wee na ihe a wee na-afịọ na company ihe a wee na-afịọ ma ndị kpili alụ ma ndị gbalịa ka o si ya na tia company ma ndị na-abalị ya mba na-agụ okwu ikekwula ọtọ gwa everybody. Ọ sị m nne ma mma ife a ji wee wetara anyị akụkọ nsị ya mba. Ọ sị m na kịta after 3 months di emesịrị ife a wee fụ na ife niile do n'afa o wee chigheta azụ n'ezi ndị mmadụ fabia yọbịa ka agbaghara ya kafa n'ọkwa di na nwunye nya adụ sọrị na-ekwe nsu balịa isi nọ nke nwa balịa isi nya wee kpa agwa nya kpa nọ ndị mmadụ na-akpali ya ịmagolunu na onwe ka ọdụ na etu o si wee gwa ya okwu ọ dozia ka ga-asị na ọnyanwa na-achị na ife nwoke lisilie n'iwu bụ na ọ bịazie si ifafe enye n'ego ma ya dịmandị ya na kọmpani na ọnya bụ ife gbakalịa isi nya wee si na nwaanyị enwere right ịraid ya bifo ya wee muvuo wee na-ayọ biko seriously na-ayọ biko jee na-ayọ ma lọya papia. chai o si m die ada epik ụmụaka na skuul ga-akpọzi ya kịta sị ya na ya jikwe wee gbata na skuul ya wee pikzi ụmụaka ya wee sị onye ziri gị kedu onye ziri gị die ga-abụ nwa ga-eme birthday ya na-ayị anọkene ka nwa mee birthday mba kịta anụnwa ya na-ajụzi kedu birthday ka ụbọchị a ga-eselebrate ka wee bịa. hai ife chọrọ ịma bụ ọ bụlụ gị ị ga-agbaghara this man ka gị dị abikwelu ebe ifugola ebe anyị adụ ụfọdụ na-asị anya gbaghara ya kama nye change na the company name ya hapụkwa ya etu ọdụ ka anyị na-abọbili
Osim besides company. Na agwa ọ kpasara ya bụrụ agwa mmadụ ga-abụ ọkpasị ya ma ji ego ma ejiri ego ka ya na ya na-abọka bikwelu. Abụghị ọta ma ife ọ na-agwa ndị mmadụ na ya na-efili too big maka nke ndị papa fa nwee company. Ya ga-akpụ ya afọ n'ala. Na di na nwunye ka fa bukene na ife niile o nwere bụ nke abụghị ọtago. Emi na ife di ejiri malụ na ya echenjiri anything bụ na mgbe o mitirie na papa ya dị abịazi ọfịs na onye nwa dị incharge a na-akpụ ya boss everything. Nne ifuga ebe anya di gị dị ọ bụghị ọtago na ifuga ebe anyị ya dị. Ọ bụrụ na company anụnwa ọ bịalụfọ na ọ dụrọ n'afa papa gị ọ dogo ka ihe ọnya biko gị ọ ga-ekwe, ọ ga-agbaghalụ gị, ọ ga-asị ngwa ka unu hapụzi aka ọdụ n'afịa. This lady semo na ife nye ejire chenji dị afọ abụrụ maka the husband nọ maka na n'uche ya gbatara na o nwere ife akpọrọ ya na jos na-arụ ọnụlọ onwe company with afa papia regardless na ọnwụgo. Amụrụ m ma mmasị na this guy love gị wee nụba gị ka ọ maka company gị ka o ji wee nụba gị. I don't know. Ike gwụrụ m na mmadụ ga-anọgide nnọọ jiri aka na-achọ ka o lituo company o fili nọ nke ka ịgbazi anya nkịtị ka o welie chụba nwaanyị, ka ịgbazi anya nkịtị ka o welie emebe ịnyanga ghasasị ego. Ịma na onye amara onye anọrọ ebe a nọ wee nye ozi na-esi n'ụkwụ were abịa. Abụghị ya tago maka gịnị? Maka na ọ nọrọ. Ọ bụrụ na o so wee build that company from scratch taa afụfụ dị ya, I don't think na ọ ga-efesesi ego afọ etu afọ. A na-akọ yeli. Nne bọọlụ dị na ngada gị chọọ gbaghalị ya. Ọ bụkwa anụ na ị chọrọ left for you. Ị gbagolo ebe anyị adụ. Mana unu eji n'ife nkwụ wee jọọchị ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.